Ọjị abịa afọ m wee Ifeanyị Chukwu nwa eze nta onye Anambra steeti onye n'Igbo. A sị na ọkụ a gịrị nwata n'aka anaghị eregbu ya. Ọ nwere ka anyị si emebi ya mana ndị nnekwu ọga anyị anọkpọrọ. Ndị nnekwu ọga anyị abata akwụkwọ ahụgụ ma arrest white ebe. Ọjị ka m ji n'aka a sị na onye nna ya ziri ori na-eji ụkwụ agbawa n'ụzọ. Ebe unu nyere m ọjị wee sị m waa ọjị wee kpee ekpere. Abụkwa m Chukwu kere ụwa eke kere ụwa Olise bi n'eluigwe sị na ọkwa ọjị ka m ji n'aka na ọkwa ile ọma ka anyị na-eme na ile ọma dị ya ka ejuna ji aga n'ogwu. Isi ma anyị ebetara ma anyị ebetala ụka ọ dịkwa mma na ọkụ a gị nwata n'aka anaghị elegbu ya. Ụmụnne m so wee kwado kpere ekpere wee sị mbenụ ka ọ dị ire na ike ọgwụ ihe eji agwọrọ ọgwụ ndị na-agwọ ọgwụ ụkwa ha gwọ ka ọ dị ire ka a na-agwọrọ anyị bee na-ebere anyị nwa na-ebe ebere anyị beenụ ka ọ dị ire ka anyị bịa je na-agwọbazi ọgwụ wee kpọkọ Chukwu kere ụwa Olise bi n'eluigwe si abịakwa na ọjị ka anyị ji n'aka a sị bịa nụta n'otu ka anyị taa n'ibe wee sị na ọ ga-adịrị anyị ncha niile mma na ọ ga-adịrị anyị Igbo mma. Olise bi n'eluigwe nekwa na ọkwa dị anyị nwaanyị bụ Ọgọchukwu wetara ọjị n'ụbọchị tata wee sị ka anyị kpebe ekpere kpebere ndị Igbo ekpere ọ kpọkọtakwa anyị ebe sị ka anyị sụrụ Igbo wee wetakwa ọjị sị ka anyị kpebe ekpere wee sị gị Chukwu kere ụwa Olise bi n'eluigwe na elu ya nụ ka ihicha anya ya ka ọ dịme ka ibi ya nyere ihe akụ akụ nyere ihe enwe enwe tifolu ya n'iru tifolu ya n'azụ bụrụ ya akalogori bụrụ ya ajọ mmụọ bụrụ ya ajọ mmadụ. A sị na onye nyere ihe na-agụ ya na ọ ya enyezikwa nsogbu nwee sị mana na ihe na-agụ ya bụ ada anyị nwaanyị ka unu merie na ọ mewegwukwala ndị Igbo ihe na-agụ Igbo na ihe na-agụ mmụọ na mmụọ nọ n'ala Igbo ka ha pụta ife. Nwee sị biko nụ Chukwu kere ụwa Olise bi n'eluigwe bịanụ mee ya bụ ada anyị nwaanyị ka ọ pụta ife ka nwoke hụ ya n'anya ka nwaanyị ahụ ya n'anya ka ihe ọma mebere ya mebere ya na-eke n'aba mebere ya n'ọyị ka o dị ahụ na ọyọrọ ayọ ma nye na ka ọ kụtawa maka na ahụgo m na ọ kụta na ọ ya enyezu ụmụnne ya nwesị ka ọ kụtawa na nwaanyị na-agwụkwọ odogwu na ọgbọsọ nwoke na-agba odogwu si unu bịanụ mere na ya odogwu bịanụ mere na ya oke nwaanyị bịanụ tifolu na ya ka ọ dịrị ya mma ka ọ dịrị ya mma na eke dịrị ya mma na afọ dịrị ya mma na ọ dịrị ya mma na ọyị ada anyị nwaanyị nsị na ihe adị ka echi na echi anaghị agwụ agwụ omeka ya emelụ gị ihe agbanaghịkwa nsị kekwana ihe amụsụ nsị na-ekewa oke na ihe ahata nke gị ihe ahala nke gị ihe kpasara ọzọ na onye hatara Igbo emeghalụ onye ji eruru Igbo ya egwu nwe sị na akalogori nwoke ahụ egwu ezukwaghị akalogori nwaanyị ahụ ezukwaghị maka na ọ nwere ndị na-eje agba nwaanyị ahụchụ ha luo ha na-atụcharị atụcharị ndị ntụcharị anya bịakwa ebe ị nọ nọ ndị ya agaghị abịa ha ewere ụkwụ na-agba kwudosie ike n'ọha ka anyị na-ekwu okwu ya n'ọha ya abịakwute gị ihe ọbụla ị na-achọ ya emere gị ihe ọma ị na-achọ ma ele gị na ụba ya abịakwute gị ihe akụ akụ ihe enwe ka ị wee kewe ụmụnne kewe ọra kewe ndị Igbo maka na mgbe iji wee sị ka asụrụ Igbo wee kpọkọtawa anyị ọnụ o gosiri na ijide ego na ihe emebekwa ihe na ihe eme ihe karịrị ihe nwee sị ya dịrị gị mma ya dịrị gị mma na eke dịrị gị mma na afọ dịrị gị mma na nkwọ dịrị gị mma na oye a sịkwa m ọhụrụ bebe akwa anya mmiri akọkwana ya n'anya na onye fụrụ ucheta ihe mere nwa ya mee ya si na ihe adị na ihe anwụkwa na ndị mmadụ na-anwụ bịa ya anwụkwa na ndị ọgbọ gị ya na-anwụ na ihe ebi ndụ gị ihe iji wee bịa ụwa ihe ji abịa ụwa ka ebi ogologo ndụ ihe ebikwa ogologo ndụ were ahụ isi ike wee na-adị ya mma si na ihe adị na eke dị na afọ dị na nkwọ dị n'ọhịa na ọkpụkọ Chukwu kere ụwa si ya nekwa anyị nekwa ụmụ Igbo na ụmụ Igbo ezukọ ọ dịrọkwa izi ihe a na-eme adịrọkwa izi nekwa ka anyị si wee zukọ ọkpụ etu iru anyị si dị iche n'iche ka ihe na-aba anyị si dị iche n'iche nwee sị Chukwu biko mee na anyị ihe na-aba anyị n'ofu n'ofu mee na anyị ihe na-aba anyị n'ofu n'ofu na ọ ya agakwa n'elu n'afịa na ife na-afịa na nwunye m nke m Chukwu kere ụwa onye na onye ọbụla n'ebe nye n'ihe ihe na-abịa mee na ihe na-akụ ya a sị na nwata na enye nwata ihe na-agụ ya n'obi ya dịkwa ya mma wee sị mee na ụmụnne m ndị Igbo mee na anyị ihe anyị na-achọ unu fụkwana ihe dakwasara ala Igbo akarịgwa ha ọ dịzịa ka ndị Igbo amaọzi ihe a na-eme nwee sị Chukwu kere ụwa bịanụ voonu anyị ụzọ bee n'anya azụ bịanụ gboonu anyị akalogori bịanụ tụfuolu anyị ajọ mmụọ anọkwa m na omete were isi ebulu nke o mete ha wekwara isi ebulu ọ ga-aga nwe nke m mete ka m bụrụ a sịkwa m ọmụmụ egwu mbụ mmadụ kwanarịa nkọ sị na mma dị na anyị adị na ndị Igbo ya dị na eke dị na afọ dị na nkọ onye ọbụla na-atụ olu ka ekpochapụ ndị Igbo ọ ya adịkwala ya mba na onye maka anyị ekpochapụ nwee sị Chukwu kere ụwa Olise bi n'eluigwe ọkwa ọjị ka m ji n'aka baba na-akwa ekwu ka m ji n'aka baba na-akwa ekwu ekwuchabala ntị ga agaghị akwa ka ogbu ata bifo anyị n'ọnụ anyị ebe nụrụ n'ọnụ anyị ọkwa nwata ka anyị bụ na-awa arụ n'afọ
Ilọma wee sị ma ekpetara ka ọ dị mma na ọkwa ụmụnne m kwado m sị m kpebe ekpere m kpọba Chukwu ka ọ nyere anyị aka wee na-akpọku n'ụbọchị ata wee sị gị bịanụ za ndị Igbo ekpere bịanụ za ụmụnne m ekpere ndị niile nọ na laịn a n'ụbọchị tata ndị niile banye nọkwute anyị n'ụbọchị tata ka ihe ọma mebenụ na ndụ ha ka ọ dịnụ ka